Elekwano onye no ga glass on eche si ibitre mo. Owe mo de shine shiri ko wuge. Bi mri mere na agro na agro biko kwem ga hona kam bokut. The beggars. If you want breakfast in bed, sleep in the kitchen. Oh no na kitchen. Oh no na kitchen. Ya won e ga no. Iwi ki mi ngwa. Bregu. Akoro no wan potara obere bum bu onwe. So kan tawa mo. Ka bu ko so ta kan na afọ ọkụ. Na afọ ọkụ. Mbie. Ebere nji. Nkwo ha. Mbi ogo. Nsu ta na ne mu. Crayfish ayo ka mebe. No na fucha ọkụ egwu lekwa fala anya moto ko na ndụrụgbo ụwa. Nke gbara no bedu otu ihe agba bere egwu. Mushiki. Asị ogo wuche onye. Ogo kigowo ogo bere egwu onye. Lekwa ma gbogo imo igide egwuli. Ige egwuli mu ibere egwu mu. Mushiki bu. Akuma anwụ gị. Ele ụdị ndụ ahụ ihe ka. Ọ gime ihe. Ịchọ ka nwaanyị gị last ara gị. Shigwe n'ike. Ọnwụ ntacha ahụ na kitchen. Mfu ọkụ mmenta mme imo. Mbiazere abalị m lotion. Service ka ebe akụma emeli. Service ka ọzọ egbuole m duru. Ha. Ya kwawa gị. Ọkwakwala nna gị. Biko, majo. Elulu ụwa gị na ị na-akụsịta salmon. Elahia fulara oration go. Ị na-agara anyị elehe na-akpa ya. Tribute go. Elehe ọpụta. What does it mean? Ema ihe ọpụta. Because I want to have bigger military no ga na-akụsị ebe egbu ogo a ga-egbu onwe gị ọ ga-eme nkọta. Elehe ọpụtara. Ele ti shege agota. Akwesi gbaka ko conductor. Ina ba conductor yeru no na bus stop A15. Gị lewa anya straight na ahụ na akwụ nga A15 opposite Fedam Plaza. Gaa na nke Ike Best Global. Ike Best Global Kitchen Equipment. Ganga mutumbara. Nwatakịrị nwoke na-ele nnọọ ihe niile ya dịrị ụmụ nwaanyị isi. Ọ ga-akwụkwọ ka hapụ ịka nke ụsụ. Sayịn bụ ọ na-arụgbo nwaanyị. Enwere injin na-eshiri. Enwere nke na-amacha shọ ọkụkọ. Enwere nke na-eji eme ice cream. Enwere nke eji eme sinude. Enwere nke na-aba ji ka ha tọgbuole m. Emere nke na-aba poteto. Enwere nke na-asụ ụtara ihe niile ịchọrọ n'elu ụwa. Naanị injin na-anọ nga nke na-eji ebe anụ mmadụ. Ihe niile ọ na-ebe ahụ. Hell! Biko, nwekwara nke kacha ụtọ. Injin na-eji amacha shọ ọkụkọ. Chere. A15 ị na-ekwu okwu ihe a. Ọkwa A15 nọ na Odomosho Plaza. Nke nọ na opposite Fedan Plaza. Na Alaba International Market. Na nke Ike Best Global Kitchen Equipment. Nga big signboard nọ na Ejote. Gịnwa ya? Ebu ma go to nga ahụ sị ihe ndị ahụ zọrọ onwe gị. Ọ wee gịda asa ahụ nwunye mmadụ. Ọwụ ụmụ nwaanyị ibe gị elesi nga federe nga ahụ ote hụ is the best nga ahụ ka o shi bụrụ mechin a na-eji agwọ garị maka na-eji emeshọ quantity ha na-etinye n'ofe nsị ele nga ọ zụrụ ya sị m nọ na nke Ike Best nsị hewu ngwa nụkwa ịhụnanya ya nwaanyị ma ka ya si eshiri dị enyi mee ya atọ ụtọ ọnwụ n'ụzọ gawa nga ahụ mana a hold my wife n'ụlọ agụda ahụ anya hụ ụkwụ na ịga nga ahụ ihe na-aga hụtara m azọla Ike Best Global Kitchen Equipment Ike Best Global Kitchen Equipment. Okay, can go and stay here and use for your own benefit and for your own good health. Okay, give Zaria. This is again. Why in Nigeria? Give again. Why in Nigeria? I like Brandon. I'm going to come. Oh, he never put wine up a Canada. Shop on never in a home shop. In home shop, when you have a conductor, be a mepele shop. Can now hold a moto. Much a moto, be a mepele shop. Get on a shop. I'm never around. I'm on Chokuma. Oh, long. And she keep her money. Ma ọ bụrụ na gị a na nke Ike Best gagasị shara m ihe ndị a ma ọnwụ ya lekwe gị lekwa akịrị igbu gị n'ụlọ. Ike Best kwe hụ na ihe kọsịrị. Ike Best kwe hụ na ihe kọsịrị. A ma azụ ka eji akpọ poteto ka eji ebechi ya
zọọ ka eji ebecha ji, zọọ ka eji asa akwa, ka eji egbu ọkụkọ biko nna washing machine, zọọ ka eji eme donut kwanne, maka ndị supermarket na-eji eme sample dị showcase maka eji iron akwa, ka eji aṅụrụ mmiri, ka eji akwọ ihe ọkpụkpọ, maka eji emecha ma smoothe, ka eji eme smoothe ebe o shilo taa na nwunye m wo nwaanyị oyibo ya na-akpụ ya na be nna ya nwaanyị oyibo. Aga m alaik kọta ahụ. I am coming direct to your shop A15 on Alaba International Market opposite Fedam Plaza. Ọkụ na ahụ na the address. Onye chọkwa ịga zụrụ nwunye ya otu m siri chọrọ ịga zụrụ nwunye m, ekwe nọmba ị ga-akpọ, ịkpọ nọmba gị WhatsApp ha, gị dere ha ihe na Instagram, ekwe their Instagram handle ka Facebook ha, akwa na Facebook ya gị ga nga email life ya adịrị gị easy. The moment you step in there, your wife will cross her hand just the way my wife has crossed her hand. Ike Best Global Kitchen Equipment. Ebano. Makam sana maga, ngalo da mzeka go to kitchen to maka Chineke mgbabiere nga. Ya babi. But what is that? But who will come near Buza? Them you. Them us.